Ihe ọgụgụ nzukọ nsọ Katọlik. Mọnde, Izuụka nke mbụ n'oge olile anya Onye Nzọpụta. Ihe ọgụgụ nke mbụ. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ onye amụma Aịzaya, isi nke abụọ, malite n'usoro nke mbụ ruo na nke ise. Nke a bụ ihe Aịzaya nwa Amọz hụrụ gbasara Juda na Jerusalem. Oge na-abịa mgbe ugwu nke ụlọ nsọ nke dịnwenụ ga-adị elu karịchaa ugwu niile. A ga-ewelikwa ya elu karịchaa ugwu nta niile. Mba niile ga na-asọba na ya dịka mmiri. Ọtụtụ ndị mmadụ ga-abịakwa na-asị, bịanụ ka anyị rigoo n'ugwu nke dịnwenụ, bụ ụlọ nsọ Chineke nke Jekọb, ka ọ kụziere anyị ụzọ ya, ka anyị nwee ike ịga ije n'ụzọ ya. N'ihi na site na Zayọn ka iwu ahụ ga-esi abịa, okwu nke dịnwenụ ga-esikwa na Jerusalem bịa. Ọ ga-abụ onye ikpe nke mba niile. Ọ ga-edoziri ọtụtụ mmadụ esemokwu n'etiti ha. Ha ga-eji mma agha ha kpụọ ọgụ, werekwa ùbe ha kpụọ nko. Mba ọbụla agaghị ebusokwa mba ọzọ agha, nke ha ga-enwe mmụọ ibu agha. O ụlọ Jekọb, bịanụ ka anyị na-aga n'ihe nke dịnwenụ. Okwu nke osebụrụ ụwa. Ekele dịrị Chukwu. Ma ọ bụ ihe ọgụgụ nke mbụ. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ onye amụma Aịzaya, isi nke anọ, malite n'usoro nke abụọ ruo na nke isii. N'ụbọchị ahụ, ngalaba nke dịnwenụ ga-amachasị mma, jupụtakwa n'ebube. Mkpụrụ nke ala ahụ ga-abụkwa ihe nganga na ihe ịchọ mma nye ndị ga-afọdụ n'ala Izrel. Onye ọbụla ga-afọ na Zayọn na Jerusalem ka a ga-akpọ onye dị nsọ, bụrụkwa ndị a họpụtara ka ha dị ndụ na Jerusalem. Nke a ga-eme mgbe dịnwenụ jirila mmụọ nke ikpe nkwụmọtọ na mmụọ nke mmebi sachapụ iru unyi nke ụmụada Zayọn nakwa ọbara nke metụtara Jerusalem. Mgbe ahụ, dịnwenụ ga-abịa kpuchie elu ugwu Zayọn na ndị niile gbakọrọ na ya. Ọ ga-ezite urukpu n'ehihie, zitekwa anwụrụ ọkụ na-enwu enwu n'abalị. Ebube ya ga-ekpuchi obodo ahụ niile. N'ehihie, ọ ga-egbochiri ha ekpomọkụ. Ọ ga-abụkwara ha ebe mgbaba mgbe oke mmiri na-ezo. Okwu nke osebụrụ ụwa. Ekele dịrị Chukwu. Abụ ọma na azịza ya. Azịza ya bụ: aṅụrị juru m obi mgbe m nụrụ ha kwuru sị, ka anyị gaa n'ụlọ nke Chineke. Aṅụrịrị m ọṅụ mgbe ha kwuru sị, ka anyị gaa n'ụlọ nke Chineke. Ugbu a, anyị kwụzi n'ọnụ ụzọ ámá gị, o Jerusalem. Azịza: aṅụrị juru m obi mgbe m nụrụ ha kwuru sị, ka anyị gaa n'ụlọ nke Chineke. A rụrụ Jerusalem dị ka obodo ejikọtara ọnụ nke ọma. Ọ bụ na ya ka agbụrụ niile na-aga, agbụrụ nke Izrel. Azịza: aṅụrị juru m obi mgbe m nụrụ ha kwuru sị,
ka anyị gaa n'ụlọ nke Chineke. Inye Onyenwe anyị ekele dịka o siri nye n'iwu. Ebe ahụ ka edobere oche ikpe eze, oche eze nke ụlọ David. Azịza: aṅụrị juru m obi mgbe m nụrụ ha kwuru sị, ka anyị gaa n'ụlọ nke Chineke. Kpeenụ ekpere maka udo nke Jerusalem sị, ka ndị niile hụrụ gị n'anya nwee ọganihu. Udo dịrị n'ime gị, dịrịkwa n'ime obi ndị eze gị. Azịza: aṅụrị juru m obi mgbe m nụrụ ha kwuru sị, ka anyị gaa n'ụlọ nke Chineke. N'ihi ụmụnna m na ndị enyi m, ana m asị, udo dịrị gị. N'ihi ụlọ nke Onyenwe anyị na Chineke anyị, aga m achọ maka ọdịmma nke gị. Azịza: aṅụrị juru m obi mgbe m nụrụ ha kwuru sị, ka anyị gaa n'ụlọ nke Chineke. Mbeku: aleluya, aleluya. Bịa zọpụta anyị, Onyenwe anyị na Chineke anyị, ka anyị hụ ihu gị, ka anyị wee nwee nzọpụta. Aleluya. Ihe ọgụgụ nke a si n'ozi ọma dị asọ nke Matiu dere, isi nke 8, malite n'usoro nke 5 ruo na nke 11. Ka Jesu batara Kapanawum, otu onye ọchịagha bịakwutere ya rịọ ya sị, onye nwe m, nwaodibo m tọgbọrọ n'ụlọ n'oke ahụ mgbu, akụkụ ahụ ya nwụrụ anwụ. Jesu asị ya, aga m abịa ịgwọ ya. Ma onye ọchịagha ahụ zara ya sị, onye nwe m, ma kwuo so okwu gị, nwaodibo m ga-adị mma. N'ihi na mụ onwe m bụ onye nọ n'okpuru ike ọchịchị, enwekwara m ndị agha nọ n'okpuru m. Ana m enye otu onye iwu, gaa, ọ gaa, si onye nke ọzọ, bịa, ọ bịa. Nyekwa nwaodibo m iwu, mee otu a, o mee ya. Nke a tụrụ Jesu n'anya mgbe ọ nụrụ ya. O wee sị ndị na-eso ụzọ ya, n'ezie agwa m unu, ahụbeghị m ụdị okwukwe dị otu a ọbụladị n'Izrel. Agwa m unu, ọtụtụ ga-esi n'ọwụwa anyanwụ na ọdịda anyanwụ bịa nọnyere Abraham, Isaac na Jekọb. Ozi ọma nke osebụrụ ụwa. Otito dịrị gị, Kristi.